Igbo Bibo ekele m ụnụ ọ bụkwa nwanne unu nwoke ka unu na-ahụ n'ihe onyonyo ma ọ bụrụ ịbata hụ ihe onyonyo ọ bụ mbụ ụkọchukwu Joe Vika onye chọpụtara Igbo ruo ụlọ onye bụkwa onye ndu na onye na-elekọta ọgbakọ a na-akpọ Joe Vika TV tata dịka onye ihe Igbo aka ọrụ mbụ ipromote ala Igbo imezi ala Igbo ime ka ala Igbo dị mma ime ka ụmụ Igbo kwụrụ n'ọkụ ọhịa m na-arụ ihe ọbụla bụ ihe ọma ga-abara Igbo uru ana m eji egwu unu maara nke ọfụma abịakwa m ọzọ n'ụbọchị taa ịchịpụtara unu ihe m hụpụtara asị onye hụrụ ihe dị mma ya gosi ibe ya ngwa ọ bụla isobeba n'ihe ọgbakọ a Joe Vika TV dịka ị na-ahụ ya were na ohere tinyere m aka n'ihe na-eso ka anyị nwee ike kpọbata ndị mụ na ha so wee biri taa ka aba anyị nọ n'egwu Joe Vika TV ebe a nọ. Information you are already deformed. Why not go to your YouTube? Joe Vika TV. You want some for Facebook? Joe Vika TV. Instagram and Twitter? Joe Vika TV. Abi you want some for TikTok? Joe Vika TV. Abi now WhatsApp you want some? Joe Vika TV. Joe Vika TV, poised to reach you with the truth. We are always poised to reach you with the truth. I heard Joe Vika putara. Joe Vika, you putara poised to reach you with the truth. I hear for try. Truth truth is bothering us so much. And then we're gonna anambuti one and okay on your monomara. I'm gonna back on bo. Because in a TikTok, I know Koku Basara. Atram Kenu AI, my AI na Suzuibo. Chineke. I'm about to Chineke she catch one in a very special people. Tinya hanging Amami preacher. Can in the day here, Dibo. All you quit there, God sit down. Father, when you quit, get out of here. Me quit it, my man. So yeah, will this sense now my bush you when you're an issue. Oh yeah, now AI you will get when AI will get some so yeah, so yeah by AI. I'm not about that I will take it, but check and kushire gone. Yeah, kushire AI or AI have never got that way. I come on at this stage. So all the paper one on this screen I watch, it will miss a lot. You cannot know earlier, we can go ahead on TikTok. When it's just the key, but I gave them the question. Ma connect again. Onye achiri bara wee bata. Ebu oge anyị ngwana nwanne nwoke onye ụzọ ụlọ. Oyi mụ ọnụ nwe iwu ihu mma ochie. Kọwara ọha na weze aha gị ọzọ. Agwakwade ha ka anyị ike wee jụwa gị ajụjụ ndị so ya bịa. Ndị Igbo ekene nwe unu abịabugo m ebe a mbụ mana obi dị m ụtọ na Joe Vika na-akpọta m site na mgbe ruo na mgbe ọkwa na ihe dị na asị na ọkụrụ na be mba na-eghere mba nnu. Aha m bụ nwata eze umezuru ike. Ebibi na ofesi na mba Amerịka obodo a na-akpọ Amerịka na steeti of South Carolina. Ibe na-eme onye gbasara nka pụrụ iche dịgasị iche iche nka n'ihe gbasara ngwaasị kọmputa nke ndị ọcha na-akpọ kọmputa o doro m anya ọfụma ọnya ka m ji aga mana achọrọ m ka unu ghọta tata na ya bụ nka ndị be anyị na-eme na o nwekwe na ebe oshi biko unu ewe n'iwe ma ndị na-eje ụka ma ndị na-ada eje ụka ma ndị alakụba ya bụ nka ndị be anyị na-eme oshi na afa abụghị ajụ ihe afa kọmputa sistem ndị be anyị ji wee na-egbu ọtụtụ mkpa dị iche iche na mgbe gboo. Ihe ewere iwe nna m afọ imi nọrọ ịgba afa nke ndị Igbo na-agba afa asị gbara m afa. So mgbe ahụ ndị Igbo na-asị gbara m afa ihe ha na-emewu kọmputeshọn a na-akọ eji ekwu ihe gbasara tọrị meshin maka ọtụtụ ndị be anyị gụrụ nnukwu akwụkwọ n'obodo oyibo na ndị gụrụ na obodo anyị si wee bịa ha mụ ihe a na-akpọ tọrị meshin. This machine
pụrụ o nwere ike ịrụ ọrụ pụrụ iche ya wụ ọ ga-aza ajụjụ yes or no or a ma ọ bụ mba, mana ọ ga-azakwa ajụjụ nke wụ function, nke wụ ekuko mkpụrụ ọnụọgụgụ ọnụ etinye nke a na-amaghị. O nwere ike sakwa ajụjụ ahụ, mana ihe dị n'afa were ha niile chịkọta ya ọnụ wee na-asa ya wa ajụjụ n'ụzọ pụrụ iche. Ya wụ ihe dị n'afa enwere mkpụrụ afọ 16 site n'obi ruo n'ofu, site na 0 ruo na 15. Otu a ka ọ dịkwa na nke ndị ọcha. Na ịgụọ kọmputa electrical electronics, ị ga-ahụ ebe a kụziere gị ya, mana ihe niile a dị n'afa. Dịka ihe atụ, ya bụ nọmba 12, otu esi ede ya na binary, ya bụ n'ụzọ ịkpụkpara ụzọ afọ, ọkwa the same thing. Ya bụ nọmba ahụ mbụ 12 wụkwa -4, mana ọ dị n'afa. Mana ebe anyị hapụrụ ya chụrụ ihe ọzọ na-aga. Mana tata ka m chọrọ iji wee gosi unu na ihe ndị m megasịrị, gosi unu ya ka o doo unu anya na afa na-etinye gị ya na ngwa nsị kọmputa. Kọmputa mmụọ mere ya, and akpọbụlisiri m pepa na-egosi na AI wụ ihe ndị be anyị na-eme n'afa, na AI abụrụ ihe ọhụrụ, kama mmeri ya kpọrọ ya artificial intelligence, mana ndị be anyị ọhịa na-akpọ augmented intelligence. Ya wụ ọmamihe na-anọghị gị n'ahụ mana ọ nọ ebe ọzọ. Ya wụ ihe ndị be anyị mere ụwa n'ihe gbasara afa. Ọ ya mere eji si na si gaa n'afọ ka akpọọ ya ahụ. Ya bụ afa na-egbo mkpa, ọtụtụ mkpa dị iche iche, mana ụfọdụ na-elegara ya dịka ihe ọjọọ. N'ihe ịma atụ, ndị China oge ha bidoro wee mewe ihe a na-eme n'aka, mewe ya mesie ya ike, ọnwụ mgbe ha chọpụtara na e nwere okwe ha na-azụ na be ha a na-akpọ go. Okwu ahụ a na-azụ na be ha a na-akpọ go ka ha ji wee tinye na ngwazi wee mụtazi ụzọ pụrụ iche eji eme ya na kọmputa. Nyawa mere ha ji nwere ndị na-achị achị n'ụwa niile taa. Ha rapụrụ ihe ndị nna nna ha nyere ha n'agbanyeghị ihe ha kwenyere na ya. Mana oge orugo mgbe anyị ga-atụgharị were ihe ndị nna nna anyị ya wee jisie ya aka ike, mana ọ ya ga-eme ka anyị gwara mmadụ n'ụwa ọhụrụ anyị nọ na ya, maka na ụwa na-agbanwe agbanwe, o si n'ọnọdụ ọzọ na-aga n'ọnọdụ ọzọ, na ọnọdụ ọ na-agazi kịta awụ nke dabara ndị be anyị. Mana m ga-agba gosi unu ihe ndị a na-ekwu, ọwụ naanị ikwu ya n'ọnụ n'ọnụ. Ogbemi Igbo na nke ahụ dịka ịma enwere ihe si na ị na-asụ bekee ka ahịa ekponye na tipa. Ọ na-akọwa ihe ọ na-eme dịka nke ikponyere ahịhịa na-anya moto, ahịa na-efefuchi vuvuvu. Biko ma tutu m aga n'iru ga-egodi na ọkwa dị mkpa. For now, make a good plan to survive. Make a smart move to get a cybersecurity skill. There is money in the tech world. The world is changing. The globe is sliding. Make real money in any country you find yourself in at ease from the comfort of your crib. The world is going tech. Tech is taking over. Get in line and be ahead. Knowledge and information is the real power and the real money. With $4,500, STPS Team USA would coach you with cybersecurity technology for 6 months and a monthly salary of 150,000 naira for Nigerians as bonus. Yes, is this not fantastic? It is indeed. Getting a golden skill in tech, you will be paid monthly salary up to 2 years, right from your 4 months of enrollment. Getting employment in any country you want. Cybersecurity skill is simply the new gold mine that many companies in many countries are looking for. Just get smart and enroll for $4,500 and rule your world. STPS. For more information, please call +803 5462 Okay, ndị Igbo unu hụrụ ihe gbasara akwa amapụrụ ugbu a. Ọnwụ nwa amadi abụ onye nọ n'azụ ọkwa ya ma wepụtara ya ugbu a. Ọ nọ n'ihu akwụkwọ. M chọọ ka ọ gee ọkwa ọ gwara ndị mmadụ ya ka ọ kene anyị ihe gbasara ọkwa ka ọ bụrụ na ka ọ ga-abụ na ọ nwere otu ị hụrụ ya hụcha ya o nwere ihe na-aghọtaghị, ọ ga-akụdo gị anya. Enwekwa ajụjụ ị ga-ajụ denyere anya na edemede ihe a ọ ga-elebakwa anyị na-ajụ a. Gịnị ka ị na-ama ọkwa ya? Biko kọwa wee mara kọwakarị ndị mmadụ ụzọ anyị hụrụ ndị be anyị ga-eji gboo, ụzọ anyị hụrụ ndị be anyị ọ ga-eji wee dịrị ha na mma. Anyị hụrụ na ndị mba ọzọ a na-agbago n'ọkwa,
ndị bidoro IT ọkwa ha gbagowere ha na-ahapụzi imete ya aka na-aga na nke nchekwa administration a wee hụ na ọ bụrụ na anyị bido kụziere ndị be anyị na ụmụaka anyị nwere na be anyị na ha amaka ajọ ihe ha makasịrị ajọ ihe mere ha ji wee nwee ha na-ewu ewu n'ụwa n'ime arụrụ ala dị iche iche eji igwe kọmputa eme ọnya mere anyị ji sị na anyị agbanwe ihe ndị ahụ a wee wepụta program a na-akpọ cyber security anyị akụziri gị otu esi awụ security guard nke kọmputa ya wụ security operations center analyst 1 we are very specific anyị chewere anya na ofu ihe ọwụ ihe niile anyị sị na anyị kụziere ya ha wee mezie ọnọdụ ha ga na-eri ụgwọ ọrụ ihe dịka afọ abụọ ọ bụrụ onye chọrọ ịga obodo oyibo ọ gaa obodo oyibo ka onye eze ọwụ onye na-aga obodo oyibo ka onye agụrụ ọzọ ndị na-aga na be ha ga-eji aka ha kpọta gị ịbịa rọrọ ha ọrụ na maka na ihe ị na-arụ ha ọrụ ha ga-akwụnye ụgwọ ya ọfụma mana ọ bụrụ na be ha ọ ga-aga na nnukwu ọnụ so onye ahụ ihe ndị anyị nwere otu ụwa si agbanwe anyị sị na akụziere ụmụaka be anyị ihe a na ha ga-ejikwa ya na ewe nyere onwe ha aka maka na ọtụtụ ha nwere ọrụ eme a na-aya ego ọ bụrụ na anyị nwa ndị na-enye ego ahụ chekee ya ọfụma anyị chee ya iche ọfụma anyị were ndị dị otu a wee tinye ya n'uduru na akwụkwọ ọ ya bara uru nke wụ na ha ya na-agụ akwụkwọ na-enweta ego 150,000 naira a bank manager a na-akwụ ya 150,000 naira na Nigeria bank teller na onye ahụ ihe ndị na-ekwu na ọ ya aka maka anyị na-ebe anya n'isiokwu ma ebe mmiri si wee gbaa opi gbọrọ ka anyị jisi ike wee chụọ ewu ojii na ehihie tutu jeje oke onye na-ege ntị ọ bụ na ịghọta ha ihe o kwuru o doro anya ọ kọwara ya ihe a bụ ị ga-abanye skuulu nke cyber security nchekwa nke kọmputa ọwụ na ịbanye na-agụzi ya na ọwụ na ị ga-akwụ skuul fees gị ihe ahụ skuul fees ị ga-akwụte how many months anyị akụziri gị ihe for ọnwa 6 iwe tụrụ ugo ịtụrụ anụ ugo ebido kwa gha ụgwọ anyị akwụghị ụgwọ ahụ for 2 years 24 months 150,000 naira ọ bụ na ịkwụọ school fees gị thank you Evangeline wow share them the video thank you join the cyber security ebido kụziwere gị ihe ọ bụrụ ịnọ Nigeria wee join ya ndị ka ha nyere ha special gift na ị ga na-ebido by 4th month ọ bụ na ịdị efficient ya na-akụziri gị ebido kwụwa gị salary dịka ị na-amụkwa school from 6 months ahụ ị na-agụchakwanụ ndị na-anọkwa Nigeria all 6 months ebido kwụwa gị salary 150 naira equivalent of any amount 150,000 naira onye a ga na-enye gị na Nigeria akaụntụ gị a ga-akwụ gị for 2 good years n'ime a na-akwụ gị that particular ego ahụ ihe ọbụla bụ ihe kọmpanị nwetara gị kọmpanị ga-arụ ọrụ ọ dị ka mmadụ ime otu a so cheka nkọwa ịbanye na program a o nwere ọtụtụ ihe uru ọ ya bara gị nke izizi bụ na ihe enwe ihe ị na-arụ nwee ebe ego si abịa nke ịbụọ wee bụrụ na ụlọ akụ ebe na-edosa ego enwere ego dị na ya adịghị ama echi igo ofesi nke atọ wee bụrụ internship or going abroad to work ịpụ jere ọrụ ndị ọzọ ọrụ n'obodo ọzọ ọ dịrị gị izi maka inwego rekọdụ ọ bụrụ ihe a ọtụtụ ihe ndị be anyị na-ada aghọta onye ọbụla chọrọ ime travel mana onwe onye na-agwa gị the truth of traveling ị travel 5 years ya karịa ga na hold ị ga-achọtagodo akwụkwọ before ị gadịa skuulu n'ụfọdụ obodo ọ bụrụ na Amerịka ka ị bịara skuulu ị ga-agụgoro ya program for 5 years bịa chọwagodo ụzọ nwee stability kwesịrị na-arụ na warehouse ị na-aghọta ihe na-ekwu ka ikwu eziokwu esi na travel inwe plan ị ga ebe ahụ kwuchie gị ịgbajie ụkwụ mana nke anyị na-enye gị na-awụ ndị tago afụfụ fụgo ihe dị na travel tụwagharị ụwa niile wee hụ nsogbu dị n'isi nna ha ga-solve this problem. This is how we solve the problem. Ha ya nọ na buy this table na-eri jugodi nkewa afọ isi na bịa n'oyi ka akwụọ ogodo oyi ha ga na-achị gị ọchị maka ha na-eriju afọ na be nna ha chi ka ha gaa vacation they have money in their bank account ka ihe na-akọ dị so otu a ka a ga-esi mee ha bịazie obodo oyibo they will make a wise decision. Mana onye agụrụ na-agụ cannot make a good decision. You cannot. You will always get into trouble. You will try to go over Mediterranean. You are not thinking properly.
But now you are stable, you have a good job, you have a global certification. Give a choice. Security Plus. You have a choice. Sure. You can't just say, I want to travel. No, are you traveling? You are making 150,000 naira in Nigeria. Guaranteed. Guaranteed. You are not suffering and thinking, what am I going to eat next month? That is what we want for our youth. Once our youth, I nyere this thing, bịa hụzie ka ha ga-eji weta ọkụ rụọ ihe niile a na-arụ arụ maka the thing dị ha na brain. Ọ maka na enweghị stability mere ha ji ata ahụ ha na-achọ ịgbapụ otu mụachi gbapụ. Agbapụkwana agaga tugbo ha na mkpọrọ gị gaa na Libya na ụmụ Nigeria jiri ụmụ Igbo jiri di ya na Libya 200 and something. Emere video dị ọdịdị na-akpọ ọwụkwa ihe ha mere ọ na ha mege transit to Libya. Ethiopia, Eland, they had at the airport there. A check, you got need green passport. You got a suspect. Also, I don't put there. That is, we remember by. So, I consider choose Bangway one on Ubo Herede, Iju Bangway. So, you're not young again, Tenani and Neku. Now, in a same dragon owner. All of any man, you chop her. You had this. Nkuzia inye ha na ha nkuzia ha ya enwe ọrụ ozi ha ya na-enyezi ndị ọzọ nọ n'ụlọ ego ha bịakwa ha kụzikwere ndị ọzọ ha sponsor ndị ọzọ ịma otu anyị si bịa n'obodo oyibo onye ọbịa gbata ibia otu a nkwakwa ya esi mee ọtụtụ n'ime ndị be anyị wee banye n'ọnọdụ a ma AI ma ihe niile a ndị be anyị ihe a dị na ọbara ha maka na afa dị na be anyị ihe ahụ ihe dị na be anyị ihe a na-akụziri agadi nwaanyị abịasị agadi nwaanyị na-echefu egwu ọma agbọ na agbanwe ya ka anyị na-akọwa ebe a sị na ọ bụrụ na ndị be anyị banye n'ụzọ a na ọ ya akakwanụ mma maka na oge ugbu a na ọ dabara ya ọfụma. Thank you for the wonderful likes you are dropping in there. Evangelist Samat, am I correct? Biko unu hụrụ ihe ọkọwago anyị agaala nkeji 17 gaa na ọkara igwe a anyị ga-akwụsị ihe na nkeji 13 fọrọ afọ. Aga m ewerekwa egwu ọkwa dị mkpa wee m ji ya wee zuru gem ka m nwee ike ṅụrụtụkwana mmiri wee tọgba iko. Travel now. Make a good plan to survive. Make a smart move to get a cybersecurity skill. There is money in the tech world. The world is changing. The globe is sliding. Make real money in any country you find yourself in at ease. From the comfort of your crib, the world is going tech. Tech is taking over. Get in line and be ahead. Knowledge and information is the real power and the real money. With $4,500, STPS Team USA would coach you with cybersecurity technology for 6 months and a monthly salary of 150,000 naira for Nigerians as bonus. Yes, is this not fantastic? It is indeed. Getting a golden skill in tech, you will be paid monthly salary up to 2 years, right from your 4 months of enrollment. Getting employment in any country you want. Cybersecurity skill is simply the new gold mine that many companies in many countries are looking for. Just get smart and enroll for $4,500 and rule your world. STPS. For more information, please call +803 5462 173. Igbo
Jovika ndị Igbo niile nwe onye mụ na ya na-azọ ya ọkwa na ifili na oge wa ha na otoro ga-agbagbu gị n'ihi na enwere nwoke kelem ga na ya bụ onye chọpụtara igboro ụlọ ọ bụ na ọmụ chọpụtara ya ya ezuru ya otoro ga-agbagbu ya. Yes, no apology because this man have been going around were igboro ụlọ na scam ndị Igbo na-anapụghị ego onye m gị otoro ga-agba ya mana ha akasị ya ga-aba ya ọnụ mgbe na-adịghị anya ọmụ ọbụla chọpụtara igboro ụlọ onye ọbụla azaghị anywhere is fake. I can beat my chest and say it. Onye ga-aṅụ iyi kwuo isi ọhịa chọpụtara ya ọnwụ ga-eso ya n'ihi na ihe nwatakịrị anaghị abụkwa nwata na ihe anụ o gburu ọ bụ mgbuchi anụ gị bịasịsị na nwa nwata biko mgbe a ga-eri ya na ọ gaghị ama mgbe ọ ga-eri ya a na-eme ya eme. N'iji wee chịkọta ihe mmemme anyị imere ka anyị mara na AI na-asụzi Igbo na-asụkwa ndị ọzọ kọwa kendere anyị ihe na-ekwupụtara. So ihe na-ekwu ya na-ekwuchi ike na AI na ihe gbasara large language model nke ndị ọgbara ọfụụ pụtara anyị chọpụtara na o nwere nsogbu na ọ bịara asụsụ na-abụrụ English. Mgbe anyị chọpụtara nke a wee mara na nsogbu dị a wee jee bido ọrụ. Mgbe anyị bidoro ọrụ a wee rụọ ọrụ wee rụpụtasị na o nwere ka a ga-esi mee ya ka ja bụ igwe bụ kọmputa ka ọ na-asụsụ Igbo asụ Igbo n'onwe ya ka ọ na-ama ihe wu Igbo mara ihe wu Yoruba mara ihe wu Hausa maka na ndị bekee etinyere ya na nke ha chọrọ ka anyị na-asụ nke ha nke pụtara na ihe niile anyị na-eme anyị na-enweta nghọta site na nke ha. Ya bụ nsogbu nchọ ka mụ na onye Yoruba kwuo mma aga n'English from English ngazie site n'English ngazie na ala Yoruba ọ dọọnụ mma maka ndị be anyị. Ọ kwesịrị nchọ nsi na Igbo gaa na Yoruba si na Yoruba gakwa na Igbo ọ bụrụ gaa na asụsụ ọzọ ọ ihe anyị chọpụtara. So ọ bụrụ na ị ga-ekwe ka nzi gị ihe ụfọdụ anyị megasịrị ka unu wee ghọta ihe anyị na-ekwu na ọnwụ n'ọnụ ka anyị na-ekwu gaa n'iru otu a ka ọ dị. So ọ bụrụ na ị bịa ebe a na ihe ụfọdụ ndị anyị rụgasịrị anyị rụrụ ka ihe a na-akpọ tokenizer embedded layer tokenizer biko unu ewere m ma sụọ asụsụ ndị teknịkal na ihe a na-akpọ tokenizer anyị chọpụtara na anyị kwesịrị ịgbanwe ya. Mgbe anyị gbanwere ya anyị bịazie dee asụsụ Igbo dịka ihe ndere ebe ọ sị onye kwe chi ya ekwe. Ọwụ na ile anya na DeepSeek trayịrị mana anyị chọpụtara na asụsụ ndị Afrịka dịka egwu sound like do re mi fa so la ti do otu aka asụsụ ndị Afrịka dị ọ dụrọ like text ndị ọcha dị Kennedy Mike ọ bụrụ otu ahụ asụsụ anyị a na-ada n'olu n'olu ọwụ na ị na ya Igbo si na Igbo na-asụ n'olu n'olu mana akwa ụkwara ọ bụrụ gị the same thing. So ọ ya ka ị ga-eji mata ihe ndị nna nna gị hapụrụ ka ị ga-eji mata otu ị ga-esi tinye na teknọlọji maka ama ihe ha nwere dị nnukwu. Anyị wee chọpụtasị na lekwe nke ChatGPT onye ọbụla na-eji na ka ha si wee kwuo ya mana onye bụ onye mana ha ghọtara na nye bụ ụdaokwu ha ghọtara na kwe bụ ụdaokwu. So ha bịa ha mekọta ihe niile ọnụ lekwe ekwe ha tikọtara ya ọnụ mana ha mara na wụ ụda ume ọ ga-awụ etikọta ya na kwe ya wụ ụda emekọta ya ọnụ ọwụrụ ekwe nke bụ na enwere ihe a na-akpọ tone mark ma ọdana na elu ma ọdana na fada enwe mana mgbe anyị gasịrị mezie nke a ọ bụrụ na ile nke a ebe afa AI o gosiri gị otu ụda ha niile si wee dịrị nke bụ itikọta ụda ahụ ọnụ onye ga-asụsụ ahụ itikọta ụda ahụ ọnụ onye ga-asụsụ ahụ were si otu a were na-akụziziri ya igwe wee na-amụta ya nke wụ ọwụzie na ikwu okwu na ọghọta ya ọ ga-abịa ka ọ gawa na English. Ihe anyị na-arụ a completely different architecture a na-akpọ ya low resource language model. We are building the model as we speak. Nke bụ na anyị chọrọ ndị ma Igbo asụ chọọ ndị ga-amụta ihe ọsịsọ anyị akụziri ụzọ isi arụ ya ha soro na-arụ ya ọkwanụ ka o wee dịrị anyị mma sitekwere na ihe dị na afa ka anyị si mata otu anyị esi mee ya maka na mkpụrụ afa dị n'ụda olu na ụda olu o ture n'obi ruo n'ofu ọ ihe ha hapụrụ anyị ka anyị ji mata maka na iwere mkpụrụ afa abụọ tụkọta ya ọnụ onye gị nnukwu sentence otu a ka anyị si chọpụta that is the secret wee werezie ya wee rụwazie nka ọ bụrụ na inwe ohere ị gaa n'afa anyị were afa tide ya na kọmputa
o make ya sense because all ọrụ na be mba na-eghere mba nri ọ bụrụ hapụ ihe nke gị mewe nke onye ọzọ ịghọ second class citizen otu ịhapụ ihe nke gị mewe nke onye ọzọ gị wuze second class n'ime ihe ndị a niile enwere ihe ndị ọzọ bụkwa ihe ndị ọzọ ya na ya so ị kwesịrị ịgbakwunye ka ihe niile because concentration gị ọ naanị AI and cybersecurity enwe onye ọda plan ị nwere people ga-amụtakwa ihe ma ọ bụ na ndị ma chọrọ isoge gị so the atụmatụ nwere dị m n'echiche uche juru m n'obi wee ihe dị na mkpụrụ afa o kwesịrị ka e were ihe dị na mkpụrụ afa na-akụzi binary system and number system na ụlọ akwụkwọ dị n'Afrịka ọwụ naanị na Naịjirịa maka na mkpụrụ ọnụ ọgụgụ ọbụla ị nwere a negative one ihe ọbụla nọ n'ụwa enwekwara ihe ọzọ nọkwa ebe ọzọ otu a ka mkpụrụ ọnụ ọgụgụ afa si wee dọrọ wee chọpụta ya anyị na ndị otu anyị wee chọpụta ihe dị ya si na ọ ya adị mma ka ewere ya na-akụzi electronics na electrical electronics na universities I develop the program with the AI program ya bụ ịmarụ AI LLM nke ndị oyibo ịmarakwa nke ndị bunu dịka ndị chinkoshi wee mịa ha mara nke a mara nke ha wee na-aga n'ihu Okay, ịma nnụ ha na-weze enwere m chọrọ gị ime ka unu mara enwere mgbe unu ga-eme na biology anyị na-agụ ọnọghọ na asụsụ Igbo onwe African language a translate ya ọtụtụ na translate ya Bible na Igbo Bible enwere na translate rela ya ugbu a na ị ga-abịa ịmụ ya ihe na-eme ihe anyị nọ na-achọ complain problem but you don't want solution look at the health physics kwesịrị ka ọ na-asụ Igbo ede ya na asụ Igbo but ịnụ ma Russia dela anyị Bible na asụ Igbo ederele gị nke a na asụ Igbo na bịa mụọ ya ga-esi mba naanị 4,500 ka ibu ike bụ ihe usoro ya ọ dị too much mgbe nọrọ nga try ignorance and how much it will cost you. If you don't want to take the program for 500, there's another one for 1,200, but we don't have to pay you for that. No. We don't pay you for that. You just take the program and you get your certificate and vendor neutral exams, and then you will be recognized. The only thing is if there's an internship, we can give you an internship, and then if there's a conference, we can invite you. So that's it. Mm-hmm. Okay, so that's fine. Enwere mgbe m nụrụ na ndị ọcha na-achọ ka ha kwado gị n'ihe ego ka inwe ike build something enweghị na-ebuild ị chọrọ ka agada ego mana ị prefara dịka m nụrụ n'akụkọ a na isi prefara ka ọ bụrụ ndị Igbo ga-enye gị ego ibuild enwere ihe na-ebuild ị ga-echeta. Yes. Ọkụrụ na bemba na-eghere mba m nri onye nyere gị ego nwere ihe ọ na-achọ gị n'aka tụmadị ndị na-eme ihe udu ihe na-eme so ọ na-adị mkpa ka mmadụ were amamihe ya na-agakwana ya wee ije wee sị na ọ ya aka mma ka ndị be anyị ka o tinye aka ndị be anyị wee pụta o nwere ihe na-arụ gbasara health care o nwere ihe anyị rụpụtara iji wee chekwaa ndị ụlọ ọgwụ ndị na-eme health care n'obodo Amerịka so anyị enyere gị aka chekwaa ihe nchi nwere mmadụ igwe iji arụ ọrụ information patient data mee ka ndị na-ezuru ya n'ohi ka ha hapụ izuru ya n'ohi na kọmputa anyị na-emekwa ihe a na-akpọ compliance mana anyị na-eme ya automatically anyị na-eji AI wee mee ya n'ọnya mere ihe anyị na-akụzi ji wee daba n'ihe anyị na-eme nke bụ na anyị nwere ndị ya arụ ya ọrụ iwee ghọta ihe anyị na-eme na ọka ka anyị wuo ecosystem ka o wee bara ndị be anyị uru dịka ndị India si wee bịa kpara ana na Amerịka ọ wụrụ n'ụkwado ihe anyị na-eme anyị kparakwa ana na obodo Amerịka site n'akụkụ ụmụaka anyị kụziri ọrụ na ebe ha ga-arụ ọrụ na o juru eju so onwekwe ndị uru nwere ụlọ medical clinics practitioners and all of that they can join us onwekwe ndị nwere business ọzọ chọrọ ka echekwara ya n'ụzọ na ya adagbugharị ego unu kpatara anyị ya na anyị nwere nka na ụzọ pụrụ iche n'ihe gbasara quantum computer encryption and all that kind of stuff anyị na-arụ. Okay. Ka ọ kọwara ka a nụrụ ọ bụzi n'aka eju ọkwa na ị chọrọ ịjụ ajụjụ ekwentị ya a ga-enyekwa gị ga-ejụọ ị chọrọ ịbanye na skuul a gị banye ọ bụ ha na ịgba ya na ishi na Jovika TV enwere ihe mkpachapụ a ga-akpachapụrụ gị achọghị ikwu ya n'iru ebe a ka ọkwara influence m nwekwara it's not my fault ịbịa meetie m connect gị gwa na Jovika na advert Jovika ka iji wee bata
automatically ị ga-enwe discount mana anyị agaghị akpọ ya aha ya meka ihe abụ ihe na-emere ndị ndị mmadụ socha ma ọ bụ iwu onye Igbo ọhịa uru ọ ga-abara because agwara m ya ihe standard for ndị Igbo ya so oke enwe onye Igbo ọbụla chi n'aka gị bịa ọ ga-enwe discount na this year so trust me when you come you will enjoy it. Nna m ukwu my brother Igbo aliala asị mgbe ọbụla mmadụ jụwara nkwụ wee kapịawa ọnụ mgbopụ ya erula ọkwa na anyụ chansị akaghị ọnụ ya dịka ọ bụ otoro dịka ndị Igbo si asụ ana m asị gị kedu ihe ewu okwu iji wee na-asị ha ka emesịa n'ihi na oge anyị apụọla na kwarapụ ka ohe okwu mmechi okwu gị mmechi okwu na-agwa ofeke fee isi n'ọhịa na-ekwuru onye nwe unu gbara unu ama ihe dị so unu tinye anya na ya na onwe ebe unu ga-esi wee tinye aka ka ọ na-aga n'iru n'ọkwa na anyị niile ka ọ ya abakwa n'uru ọya nsị ka ngwa unu tinye uche unu dịkwa na ya na mgbanwe anyị nwere n'ụwa kịta na ọ ya adabakwara n'anyị. Information you were already informed. Why not go to your YouTube? Jovika TV. You want time for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi you want time for TikTok? Jovika TV. Abi na WhatsApp you want time? Jovika TV.